onye nwe ala dọ n'ezi o. Ndị be anyị bịakwanụ n'otu nwata nwaanyị ebupụtagokwalụ na ya ala ya n'ilo wee sị ụmụ ụwa bịa gbaba nkiri na nkịta a na-ekwu na ya bụ nwata nwaanyị na-akpụrụgokwa ya wee jee tinye n'ime kirikiri. Ọ bụrụ na ịfụbeghị onye bụ ife onyonyo na-efegharị n'ihu akwụkwọ sinsi tata, bịa ka nke ọrụ na otu nwata nwaanyị jere ịba ọdụ ụgbọelu. Ọ makwo na oyighị akpa ala, ọ makwo na o nwekwo nke oyi, wee ruo ebe ahụ wee na-anụ ọgụ wee na-achọsa ọgụ na mgba nke bụ na-eburuzi ya bụ nwata nwaanyị ka ebupụta ya n'ilo. Ala ya wee yọsịsịa gidigbam. Ụmụ ụwa wee na-ekiri ala si nsi ụtụtụ e wee na-akọwarị na ala nwata nwaanyị a bupụtara ya ebe a na nke anụnwa bụ obere ife na ije n'obu ozi ya na soshal midia ya na nwata nwaanyị unu na-afụ ebe a bụ o ji ala eme ọgụ bekwana ka nkọrọ unu ka o si wee mee na anụta aka ala eze. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na nwata nwaanyị unu na-afụ ebe a yikwa na akwa ọcha na afa ya bụ Comfort, na ọ bụkwa na onye si n'Uyo steeti wee jebe Lagos steeti ka o jee baa ụgbọelu. Ọnya ka o luteziri ebe ahụ, o wee bụ na na-achọpụta na nwata nwaanyị unu na-afụ ebe a na oyi ọdọ akpa ala na ọkụrụlarịa agba mgbam ka mgbịrịmgba a na-akụ n'ụlọ akwụkwọ ụmụ akwụkwọ ji aba na klaasị wee jebe n'ọdụ ụgbọelu ka o jee baa ụgbọelu. N'ọkwa ya ka o lutere na nke a na-akpọ Ibom Air. Ọnya ka abanyezie na ya bụ ụgbọelu. Ndị na-anyakwa n'ụgbọelu wee mee announcement na onye ọbụla gbanyụsịkwa n'ekwentị ya nke onye ọbụla makwanụ na ọ bụrụ na ịba ụgbọelu na bifo nya bụ ụgbọelu efenie na o nwere ife a na-ekwu na ọ bụrụ na fonu wud on na agụ gbanyụọ ya. N'ọkwa ya ka emechara anansmenti anụnwa. Nwata nwaanyị unu na-afụ ebe a na-akpọ Comfort wee jụ na ọ ya agbanyụ fonu ya ọ dị ka ndị na-alụ ebe a na-agagharịzi na-eche ekigasị fụma wee na-achọpụtazi na nwata nwaanyị unu na-afụ ebe a na ojikwanụ fonu ya n'aka wee na-apịrị na-emerụ vidio na-emerụ ka o ti wee tụ ya. E wee gwa ya na ọkwa agwalụfanafa gbanyụọ fonu fa. Nwata nwaanyị abụ Comfort wee jụ na ọ ya agbanyụkwa fonu ya n'ofonu ya n'ife sọrọ ya ka o ya eji wee mee. Ndị na-alụ ebe ahụ wee na-akọwa na onye nọkwanụ ya bụ Comfort na nkọ na onye ahụ gbanyụrụ fonu nke ya. A na-agwazi Comfort na ya gbanyụkwanụ fonu nke ya. Ya bụ nwata nwaanyị wee jụ na ọ ya agbanyụ. Ọnya ka a na-akọwazi na ya bụ ụgbọelu rutezi na Lagos steeti. Onye ọbụla wee na-arịtụsi. Comfort unu na-afụ ebe a wee jekwuru onye na-alụ n'ụgbọelu, onye nke gwakwanụrụ ya mgbe ahụ na ya gbanyụọ fonu ya bifo nya bụ ụgbọelu wee fenie wee jee na-abalụ nya bụ nwaanyị mba n'ofoto nya bụ nwaanyị bụ ife unu na-afụ ebe a. Onye nke anụnwa tinyere aka na nti ya, maka na mgbe o tinyere aka na nti ya bụ mgbe nwata nwaanyị abụ Comfort tụtụrụ ụla wee lachaa ya ịdawanyị. Nwata nwaanyị wee na-ahụ na ọ na-etikwa ya ife. Nwata nwaanyị wee nọchizie nya bụ Comfort na o ya esikwana na nya bụ ụgbọelu wee ritu na ntu o tiri ife na-aya ejide ya ka ọ takwa n'afụfụ nji ya na Comfort wee na-agbari n'ihu ụzọ esi apụta na ya bụ ụgbọelu. Comfort jee ka ọ pụọ, nwaanyị anọchie ya. Unu mana m aya etinye nwunye n'ihu akwụkwọ maka ndị nwekwa n'ihu akwụkwọ. O jekwa ka o si ibe nwaanyị anọchie ya. Comfort eburukwa ụla kata na ntị nwaanyị agbakwa ya nkịtị na-agwa ndị n'ebe ahụ na Comfort na-etikwana ya ife. Ọkwa ya ka ekwugidezi. Comfort anụnwa unu na-afụ ebe a wee banyekwa n'ime ọdụ ụgbọelu wee jee bute ife anụnwa eji emenyụ ọkụ na ọ bụrụ na ọkụ na-agba a na-edebe for emergency. Ya bụ ọkụ gbaba iwere ya gbaa chichichichichi ọkụ anyụa. Ọkwa ya ka Comfort bazi n'ime ọdụ ụgbọelu wee jee bute ka o buru ya wee kụọ nwaanyị anụnwa n'isi amana ka o kụgbuo nwaanyị mmadụ ka ọ gịnị. Ndị na-alụ ebe a wee kpọzie ndị nche. Comfort wee banyekwa n'ime ya bụ ụgbọelu wee jee na-emebisi ife dị ebe ahụ ma ochefa ma akwafa na-abazi na-eme ka onye ala. Ntu a ka ndị na-alụkwa ọrụ n'ọdụ ụgbọelu ka fancha si wee juzie ebe ahụ wee jee bupụta nwata nwaanyị a n'ime ya bụ ụgbọelu nwaanyị jụkwa na ọ ya apụ okwechiri ebe ahụ ya na fa wee na-egide ya. Mana ndị bịaziri ibupụta ya bụkwa na ụmụ nwoke. Ọ na-adịla ọkpụkpụ nwoke na ọkpụkpụ nwaanyị. Ebe a ka a nọ wee buruzie ka a na-ebuo wee na-ebupụta ya. Mgbe ahụ ka ọ nọzi wee kpoghepụla anyị ala ya maka ọ jụrụ na ọ ya apụta. Ifu ka eti wee buru ya ka akpa garị. Ụna ma steepụ anụnwa eji arịgolo ọdụ ụgbọelu eji arịtu ike ka o ji wee gbatu nke ya. Nke a bụ ọzọ ọkpa o ji ike wee kpụrụ fịa ndị mmadụ n'ebe a na-ebe na-aya emerụkwa ya ahụ. Mana mgbe ọ chi imerụ mmadụ ahụ na-ekwu okwu ebe a ka ọ nọzi bupụtarị ya n'ilo ife nwa wee yọsịkọta. Mgbe a ka ndị mmadụ nọ wee chọpụtarị na oyi ọdọ akpa ala na oyi ọdụ matingret onwe dịrị nke oyi.
o jos yiri ife oyi n'elu wee ghebe ala ya ọya. Ndị mmadụ na-asị ya ịma na iyi ezigbo akwa na iyi akpaala ị na-ama nwaanyị ibe gị ụla ka ụnụ gba ọgụ na imajin na ọ bụzie na nwaanyị anụnwa dodori ya n'akwa wee dorisichaa ya nye ebe anụnwa kedu ife ọ ya akọ ọkwa ebe a ka ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na ala nya bụ nwata nwaanyị bụkwanụ Comfort na ala ya amakakwọ na arị ya akakwụ ọtọ na ala ya adabekwa ka alasịrị pasị na arị ya akakwụ nnọọ chimchim na o nwere ụfọdụ ụmụ agbọghọbịa iyi afụ ntu a fakponye akwafe enu alafa akpodo isi n'ala ị na-ajụzi onye ṅụrụ ala nwa o ji wee kpodo isi n'ala ọpụ na onye nwa anụbeghị di na ọ mụbeghị nwa mana ala ya adagwe na nke Comfort unu na-afụ ebe a na ala ya akwụkwọ ọtọ ahụ ya amakakwọ nnọọ ahụ ya abụghị nke a mma agha na-ejucha kọlọkọlọ eju na ahụ ya malụ nnọọ mma nọọ na ife o jizi wee gbuo onwe ya ebu na oyi ha akpaala o wee bụ na ka ife a mesizi wee na-efegharị n'ihu akwụkwọ ka ndị mmadụ nọzi wee na-ata Comfort ụta na bifo ndị na-anya ụgbọelu asị onye ọbụla gbanyụọ fon ya na-enwekwanụ rizin na-enwere ike na ụdị ife a nwere ike ibute na ụgbọelu nwere ike ịṅụrụ ọkụ ma ọ nwee ife mberede atị na ife nwa merụ na o kwesịrị imefe obe na ọ chọọ ime gai na ọ chọrọ iko uko o jee chọọ private jet maọbụ o jegolu nke ya ife chọrọ ya ọ nọrụ n'ime ebe ahụ wee na-eme na ọ nweghị onye ọ gbasara o wee bụ na-eme ka ndị mmadụ mata na ndị polisi ejegokwanụ wee kpụrụ nwata nwaanyị unu na-afụ ebe a na ndị nke a na-akpọ Ibom Air ndị na-afụ maka ụgbọelu na fa amabidogo ya bụ nwata nwaanyị na o nwezikwa ụgbọelu ọzọ ya aba na Naịjirịa ontu na-ekpecha ikpe ya maọbụ ntu na fa ekwugharịkwazie na kịta anụnwa a na-ekwu nya bụ ife na nwata nwaanyị anọzikwa n'ime kirikiri wee na-eche mbọsị oyi eju n'ikpe o wee bụ na ndị na-anya ụgbọelu na-akọwa na ife kpatara eji wee kpụrụ ya wee jee tie ya ebe a ka akpụpụ ya n'ikpe ebu ka ọ bụrụ ife ịdọ aka na ntị wee nyere ụfọdụ na-aba ụgbọelu na ụdịka agwa ụfọdụ na-akpazi na ya bụ ụgbọelu na nke ikpeazụ a na ekene na-efezi nku aka na ụdịka mkparị ndị na-anya ụgbọelu na ndị na-arụ ebe ahụ na-enweta n'akafa na ọ karịrị akarị na ị na-agwafe okwu fedebe ahụ n'ọfa agbari tiketi na ego fakafa ji gba na ọ bụrụ na fa abaghị ya unu aya eri nri unu aya eme nke a na ọ karịziri akarị ka e were onye nke a wee dọọ ụfọdụ aka na ntị ka ndị ọzọ wee mara ife ụfọdụ na wee na-asị na ife emelụ nwata nwaanyị a na ọ dịghọ mma na-enwerụkwa ngwa na onye nke mejọkwanụ ndị na-anya ụgbọelu na fa hapụrụ ya mgbe ya bụ onye nke ahụ yọrọ ayịyọ na si kedụzi ka a ga-esi wee kpọrọ nwata nwaanyị a wee jee tinye n'ime ụlọ nga na ọ bụrụ na ya etinye onye nke a na nga na si jekwa kpụta onye nke ahụ ka etikwu ya na nga ka fa na-abụ takọsịa afụfụ ọnụ na maka na nke nwaanyị enweghị mmadụ na-eneghị anya na onye nke ni nwere mmadụ nwa onye ya ekwuchitere ya na ifefa melụ nwata nwaanyị a na ọ dịghọ mma n'ọkwa nke nnụrụ wee sị ka m wetara unu ije ebe mmadụ ife onye ahụ gwara mekwa anya ya ịnọrụkwanụ be onye ahụ bịabeghị ife ị gwara ya o mee ihe sibe ụkwado jee ebe onye ọzọ ijezi ebe ahụ na-agwụ ya nọ nke i kwuru ya eme ife ọ na nya bụ ife adịghị mma ekenekwa m unu.